Well done. Ya ọ bụghị bịa ebe a? Yes, sir. Ọkwa ị ma na ihe ọbụla anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ social media niile. M gaa n'iru? Yeah, gaa n'iru, sir. Ya wụ otu mmadụ dị ndụ kwesịrị ime. Ọ bịara nga, no ọchị, nothing like laughing. Ya agbịga camera ga bịa nga bịa egburu m oge. Esh, ka ikweghe n'isi ewu ngwere, ewu ngwere, ewu ewu, ewu agama lizard ọwara ya agbaghị eleghị ikweghe n'isi fọ eriri gị eri iwu ngwere. Ekwugere m fans okwu ga na-ekwe n'isi egwu nke ọbụla m kwuru ga na-eme ụta iwu ewu azụ ara. Wee phone a n'ala ka ebili ọtọ ka ị lara m azụ. Dewenu phone ọfụma ma ahụghị ọfụma. Dewe phone ọfụma, Chineke agbaghị ọkụ. Bịa closer, latụ azụ ntee. Nke yikwere uwe mwụda onye ihu otu esh ịchọọchị ya pịrị gị ụta. No, I'm not joking. Mama ịghọta ịchọọchị ya ma mbe otu gị ya iyile uwe mwụda onye hụ otu iyi uwe mwụda na-eche esa atabeghị before. I say, hey, ọwara ya agbagide this girl. Ị chọrọ iyipụ akwa gị tọnụọ nwee otele nwere kpara nga bịa bịa nga bịa. Chineke ekwela ihe ọjọọ. This girl ọwara ya gba. What is the meaning of this? Iwu onye ara. Are you okay? Hey, elere Rosanna. Tasasị ma enweghị otele gị bụ ọwara m ike. Chineke ekwela ihe ọjọọ. What? Damn you, damn you, damn you, this girl. Enyi si psychiatric hospital fụta. Eh? Ahụ adịghị. Ahụ dị m, ahụ dị m. Ahụ dị gị. Ahụ dị gị. Ahụ dị m, yeah. Gị were akwa gị abọghị ike abọghị everything. Elo m na ife i kwuru aghọtara m ya, so I thought elo m n'isi ka m bọye, that's why m bọye, but iwe ewena gị biko iwe. Iche na m sị gị ka ị bọhie gị bọhie we. That's as a woman ị nọrọ kori nga m sị gị bọhie kwesịrị ịbọhie. Eh, but m na-achọ dị iwe wena gị, I'm sorry biko. Ị chọrọ adị gị bịa nga abọhiere m otele gị. Bịa na ịgbala akwụla mbụ iwe akwụla. Ee, agbago m na 1948. Ị dịkwa n'afọ ole iji agba akwụla 1940? Meaning what? You think I'm joking here? Hey, listen, don't joke with, I'm not joking here o. Don't joke with me o. Were phone gị ahụ n'aka. Oya, were phone gị ahụ. Don't joke with me, I'm not joking with you. Adị m egwu egwu. I'm not here to play. Ajọ m ịbịa. Why would I send request? I've been sending requests since last year. Ya bụzia tata iweta m m wee joke. I'm not joking. Nah, I'm not joking. I'm not joking. Ịwa akwụla. Ee, agbago m mbụ, but adị m agbazi. Ịgbala akwụla before? Mm. Ele mgbe ele ihe mere na iji gbawa akwụna akwụla? Ị ma na mgbe a nna m nwụ, nne m nwụ, ọ bụ sịsọ mụ nọ na ndụ. So o nwere uncle, aunty, o nwere onye nye m aka, so enwere m choice nwee mme ya mgba ya ehe, but adị m eme no adị m Ọ ya mere iji bịa nga abọghị ike abọghị everything, eh? Elo m n'isi maka phone m dị Damn stand. you, damn you, damn you. Akwa ịba na ihe anyị mere ebe a ma ihe niile i mere ebe a, akwa ịba na ọ ga-aba na social media. Yes, boss. Aha gị? Nkechukwu nyere. Nkechukwu nyere onye? Anyị ma ndị anyị na-eze. Ese? Ama ndị anyị na-eze. Ọ mpa gị nwe aha? Yes, that's my surname. Yes. Ị wụ onye ebe? Abụ m onye Delta State, sir. Ebe na Delta? Nna m si Delta, nne m si Russia. Okpanam. Nna gị si Delta isi. Ị wụ onye ebe gị gwa m nna gị si Delta isi. Nna m na nna abụ m because Eh? Ka m Damn kọwa- you, damn you, nwa bingo, techaga pọpụlụ pọpụlụ. Bịara nga bịa gwa m sị, "Esh, if you laugh here, bring you No, down." adị m see if I laugh, drop me. Adị m amụ amụ. I'm serious. Ị bịara nga bịa achaga achaga pọpụlụ No, pọpụlụ ka m bịa gwa m sị na gị hold on, shiri ka m isi. kọwalị gị, hold on. Onye riri eri. Eh, Asị gị yeah. damn you, damn you, nwa bingo nwụrụ anwụ. Loo ihe ọ chagha. Nne gị ọ dị ndụ? No, ọ nwụgo, mana enwe m nne ọzọ. A bụrụ gị ọnụ? Yes. Chai, onye bụrụ gị ọnụ? Nna suspect no my other nne, ị ma na enwe m nne naabọ. Eh. Nna suspect na nne m nke ọzọ. Ka ihe i mere eji bụọ gị ọnụ? Ama nkesị maka ọ fụgo what's glory in Igbo, what's glory in Igbo. Nkesị ọ fụgo nkesị what's star in Igbo. Nkesị ọ fụgo It's okay, it's okay. Eriri gị kemgbe ị pụtara ụwa, ị ji aṅụ mmanya? Ọfụma ọfụma. Ị ji aṅụ guf? Ka nke wụ guf ewewe na-eke biko. Ka nke wụ Ị guf. ji aṅụ guf nna anyị bi n'ime ọhịa ya wụ igbo. Ị ji aṅụ igbo? No, cocaine, not guf. Igbo, igbo. No, adị m awụ igbo. No, no. Ị ji aṅụ loud? No, cocaine. Adị m aṅụ any of those things. Sisọ cocaine. Eh? Sisọ coke. Ịma amarọ m kọba ịma coke. Ịma coke. Na mma coke. Ee. Leke wụ coke. Ehe, okay, amaghị ife m ga-akọwa na n'asụsụ anyị, but adị m anwụ ndị na-akpọ sisọ nke na-awụ bụ coke. Adị m anwụ any of those ones ị na-akpọ. Ka m gosi sample. Coke, ọ na-adị ka powder white, dị ka Ka m godi nke iji. Ọ dị no, egotebe m, mana m gafe ego egotebe m. Ka m godi ihe ahụ i wepụtara ka m. Okay. Let's go ahead. Ka anyị ji na-ejegodo n'ishu. Mgbe ị gbaga akwụla, ego ole ka a na-akwụ gị? Ah, 1968, 18, 18 naira. Are you okay? Makwa ihe ị na-ekwu. Hold on, hold on. Mgbe ị gbaga, listen, eleke wụ 1968. Ị dị afọ ole? Hold on. For, this year ga-eme m 52 this year. You have, you will be, ị ga-adị 52 this year. Two this year, yes. Ị ji ụmụ ole? Amụbe m nwa. Elubeji emube nwa. Na ụwa, like in the real world, amụbe m. Ele nga ị mụkwara nwa? N'ime mmiri. I am a grandmother in water. Ele Rosa. Ise? No, na ụwa, like in real ụwa, amụbe m. Mana in real, in n'ime mmiri, I'm a grandmother. Enwe m nwa nwa. Akwa ịma ihe ị na-ekwu, my sister, I'm not joking, o. I've been requesting 1 year. Today is my luck. I'm not playing. I didn't make go now. Why will I come and play on TikTok, on social media? Ị were nwa nwa na mmiri. Na ụwa, ụwa nke anyị na-afụ, enwe mụrụ nwa. But n'ime mmiri, I'm a grandmother. I have 2 children and 6 grandchildren. Yes. Na-eke bi na watch anya ntị. Eje m training na Afghanistan. Ebe isi na watch anyị. Afghanistan, like this, Afghanistan. Ị mụrụ nwa na mmiri? No, amụ m nwa na abụọ. Children 2, grandchildren 6. Ada m nwe ụmụ atọ. Diọkpala nwe ụmụ atọ. Meaning I have 2 children, grandchildren 6. Yeah. On that world. That in the water, yes. But in real world, I'm moving nothing. Nothing, yeah. Yeah. By me. My sister, kpọọ nọmba gị gị gama. No, achọrọ m ka imeje, achọrọ m ka ime full, like achọrọ m ka ịjụ m Amadioha amagbu m, nna m anwụgo, like just do the normal full. Ọ ga-adị mma no, like because onye ga-anụ m ga-choose m. I want the person to know my full, ịma ka esi ajụ, like nna m, nne m, ehe, so that no. No. Kpọrọ ha the nọmba, onye ahụ bịa ya jụwa gị n'aka ya. Mụnwa emechala kpọọ the nọmba. I'm not joking here o. Zero wait now, chelugodi wewe Please na-ego. kpọọ your number. Achọ m iji iwe. Kpọọ your number, please. I beg. I want itinye myself in problem. 070 39 70 7 07039731624. Genotype gị wụ gịnị? AA. Blood group gị? O positive. Okay, my sister, ngwanụ, later, echi.